Bianare
ekele mo papa bịa nara ekele anyị kelee Chineke ekele ka ekele Chineke n'ọrụma ya otuto na nsọpụrụ dịrị Chineke ka ekele Chineke ekele ekele o na mbuli elu o ga-enye gị gbusi ikpere na na-atụọrọ gị mma ngasịkwa gị onye nwe m Chineke imeela o ga-enyekwa gị ekele dị mma a sị gị bịa nara ekele bịa nara ekele bịa nara ekele m bịariwo otito nna m bịariwo otito ego bịariwo ọjịja mma nara ekele onye ọma o bịa nara ekele m odogwu na bịa nara ekele m onye ọma amara m bịa nara ekele m papa bịa nara ekele Chukwuma o bịa nara ekele m Chukwuma o bịa nara ekele m ese m wewe bịa nara ekele m papa bịa nara ekele. In fact, it is a marvelous thing in my life that God lifted me from nowhere to somewhere, to the place I am now. In fact, God is really doing things in my life. I am trying to encourage some people that feels that they are bored. In fact, put your trust in Lord, listen to testimonies and claim them. The God will do the same thing in your life.